Pronouns and verb conjugation in Igbo. Let's conjugate the verb Igbo to be. Mbo, I am. Igbo, you are. Obo, he is, she is, it is. Anyebo, we are. Unubo, you are, plural. Habo, they are. Now let's learn to use this verb Igbo to say your profession. Mbụ onye nkuzi. I'm a teacher. Mbụ onye nkuzi. Ịbụ onye dibịa bekee. You're a doctor. Ịbụ onye dibịa bekee. Ọ bụ onye ọrụ ugbo. He or she is a farmer. Ọ bụ onye ọrụ ugbo. Anyị bụ ndị ọkwọ ụgbọala. We are drivers. Anyị bụ ndị ọkwọ ụgbọala. Unu bụ ndị nta akụkọ. You are journalists. Unu bụ ndị nta akụkọ. Ha bụ ndị ọkaiwu. They are lawyers. Ha bụ ndị ọkaiwu. So now that you've learned how to use the verb to be, Igbo, to say your profession, let's move on to the next slide, which contains questions and options for you to choose from. How would you say this in Igbo? I'm a lawyer. Option A, ha bụ ndị nta akụkọ. B, m bụ onye ọkaiwu. 2. They are teachers. Option A, ha bụ ndị nkuzi. B, anyị bụ ndị ọrụ ugbo. Note: the singular pronouns, which are I, he, she, it, you, go with onye, which means person. The plural pronouns, which are you, we, they, and us, go with ndi, the plural form of onye. In Igbo, onye is usually used for a person, and ndi is used for more than one person. Keywords: nkuzi, teaching. Onye nkuzi, a person who teaches. Ndi nkuzi, people who teach. Ọrụ, work. Ugbo, farm. Ọrụ ugbo, farm work. Nta, hunting. Akụkọ, story or news. Nta akụkọ, story hunting, which is related to journalism. Ọkwọ, driver. Ụgbọala, car. Ọkwọ ụgbọala, car driver. Ọka, sayer or speaker. Iwu, law. Ọkaiwu, lawyer, though it literally means speaker of the law. Dibia, doctor. Bekee, foreign. Dibia bekee, medical doctor, though it literally means foreign doctor.